Na-enye m anyị na-asị unu nnọọ na GCK kwa ụbọchị nke tata anyị ga-amụ ihe dị oke mkpa bụ ọrụ dị ike nke Chineke. Ma tupu anyị gaa n'iru, ma akọrọ gị otu akụkọ dị mkpa. Akụkọ a wee sị na ọ dị otu nna nyere nwa ya elekere, ihe eji agụ elekere nke ọ na-ekobe n'aja. Dịka ọ na-ele anya n'elekere a, ọ bụrụ na ọnwa onyekwe ya nwa ya nke ọzọ, ọ bụrụ na nwa ya nwa onyekwe ya nwa ya nke ọzọ, ọ bụrụ na o si n'arọ na-aga n'arọ, ha were elekere a na-agụ oge. Mana otu oge ruru mgbe nwa nọ ihe dị ka arọ ise, elekere a wee kwụsị ịrụ ọrụ. Mgbe ị na-ewere ya jee dozie ya, elekere a wee kwụsị ịrụ ọrụ, ọ dịghị arụzi ọrụ. Otu a ka elekere a si wee laa n'iyi. Ma mma akọrọ gị akụkọ maka otu onye a bụ Jizọs Kraịst, na ihe ọ na-enye gị, onyinye amara ọ na-enye, na ọrụ ọ na-alụ adịghị abịa na njedebe. Ọ na-adị si n'arọ ruo n'arọ. Aha ya bụ Jizọs Kraịst. Ọ na-agwọ nrịanrịa malite n'oge nke Moses wee ruo n'ugbu a. Ọ ka na-agwọ ọrịa ọ gwọrọ mmadụ wee na-adịgide. Chineke gọzie gị, dịka anyị ga-anụ n'onye ụzọ atụrụ Kumuyi ugbu a. Ọ na-agwa anyị na oziọma Daniel isi atọ wee sị, lee ka ịdị ukwuu nke ihe ịrịba ama ya, lee ka ịdị ukwuu nke ọlụ ebube ya, alaeze ya bụ nke na-adịgide site n'ebighị ebi ruo n'ebighị ebi. Ịchị isi ya na-adị site n'ọgbọ ruo n'ọgbọ. Chineke anyị ọ bụghị naanị ọgbọ nke Abraham ka ọ lụdobere ọlụ ịrịba ama, ọ n'ịdị enwe ọṅụ na ọ bụghị naanị so n'ọgbọ nke Moses ka ọ lụdobere ọlụ ịrịba ama ya, ọ n'ịdị enwe ọṅụ na ọ bụghị naanị ọgbọ nke Elisha ka ọ lụdobere ọlụ ịrịba ama ya. Ugbu a alaeze Chineke bụ nke na-adịgide ebighị ebi. Ịchị isi ya na-adịgidekwa site n'ọgbọ ruo n'ọgbọ. Ọgbọ nke anyị a, na ndụ nke gị na ndụ nke m onwe m, ọ ga-alụkwa ọlụ ịrịba ama ọbụla nke o meworo na ọgbọ ndị gara aga. Ọlụ ịrịba ama dị ukwuu, ọlụ dị ebube, ọlụ ịrịba ama dị ịtụnanya. Akwụkwọ oziọma Luk isi 19 amaokwu 37 ka anyị ga-agụ. O wee sị, mgbe ọ bịara n'elu ugwu nke Oliv, ọtụtụ igwe ndị mmadụ ma ndị na-eso ụzọ ya, ha wee malite na-enwe ọṅụ na-ekele Chineke ekele n'oke olu n'ihe ịrịba ama dị ukwuu nke Kraịst meworo. Ihe ịrịba ama dị ukwuu nke ha fụrụ nke Kraịst lụworo na ndụ ha, o gosiworo. O wee sị na ọlụ ịrịba ama ndị a ọ gaghị akwụsị naanị mgbe ọ nwụsịrị ọnwụ, ọ gaghị akwụsị naanị mgbe e lisere ya, ọ gaghị akwụsị mgbe o bilichara n'ọnwụ, mba, ọ gaghị akwụsị mgbe ọ rigoro n'eluigwe. Ka abụọ ọlụ Jizọs Kraịst na-arụ enweghị njedebe site n'ọgbọ ruo n'ọgbọ. Ọ bụ Chineke ya wee, ọ bụ Chineke pụrụ ime ihe niile, Chineke na-arọpụta ihe niile. N'oge nke Elija ọ lụrụ ọrụ ruo n'ụbọchị tata. Ọ ka na-arụkwa ọrụ dị ukwuu na ndụ mmadụ na ndụ onye ọbụla nke ga-abịakwute ya ma kwere ya. Ọ na-arụkwa ọrụ a site na mgbe wee ruo na mgbe. Ọ ga-aga n'iru n'ihi na ọ bụ nke ga-esite n'ọgbọ ruo n'ọgbọ. Ọ bụ nke ga-esite n'agbụrụ ruo n'agbụrụ. Akwụkwọ oziọma Jọn isi 14 amaokwu 12. Akwụkwọ oziọma Jọn isi 14 amaokwu 12. Ọ sị, n'ezie asị m unu, onye ọbụla nke kwere nna m, ọlụ ịrịba ama nke m lụrụ ka ọ ga-alụkwa. Ọgbọ a, ọtụtụ ọlụ ịrịba ama ka Kraịst lụworo, karịrị nke ahụ ka ọ ga-alụkwa. N'ihi gịnị? Anọ m alakwuru nna m. Amaokwu 13 ọ sị, ihe ọbụla nke ga-ayọ n'aha m, nke a ka m ga-eme ka nna m wee bụrụ onye a ga-ebuli elu na ebe ọkpara nwa ya nọ. Amaokwu 13, ọ bụ na ị ga-ayọ ihe ọbụla n'aha m, aga m eme ya taa. Asị m taa ihe ịrịba ama
na ọlụ ịrịba ama ka ọ na-agakwa n'iru site n'ọgbọ site n'agbụrụ ruo n'agbụrụ. Toonu Chineke anyị. Kraịst, nkume nke siterenụ n'elu ugwu ahụ na-enweghị aka wee wetaworo anyị. O kwatuo alaeze niile, ichisi niile, nyanya niile alawo, mmụọ ọjọọ niile ka ebibiworo, ọnwụ ike akagbuo ya. Nke gị ebuzi ugbu a ịkọrọ ikpokọta ngozi na uru nke Kraịst wetara anyị na ọlụ ọjọọ niile nke onye iro ebibiwo ya na ndụ gị. Kraịst, ọ ga-achị achị n'ọṅụ na nnapụta na ịchịisi na ndụ gị taa. Welie aka gị elu dịka ị chọrọ ihe ịrịba ama n'aka Kraịst anyị n'ụbọchị taa. Welie aka gị elu. O nwero ya ga-adịzikwa na arụ ya ọzọ, na ọkpụkpụ gị na ụmị gị na nkwonkwo na akwara gị mgbe ụbọchị taa ga-abịa na nchịkọta ihe mmemme ikpeazụ. Ị ga-elele onwe gị, ị ga-ahụta na ihe ịrịba ama dị ukwuu ewerewo ọnọdụ na ndụ gị nna n'aha Jizọs, amen. Anyị ekele gị n'ihi mkpughe nke anyị tụfuworo, mana anyị enwetawo ya n'ụbọchị nke taa. Ikpughewo ihe nzuzo a gosi anyị n'ụbọchị taa na ya niile na-akagbuo ya. Mmụọ ọjọọ niile, mmụọ ike ọchịchịrị niile akagbuo ya. Ọnwụ ike akagbuo ya. Ịnapụtawo anyị, kpọgota anyị n'ebe dị elu na ọka mkpọrọ niile nke ndọrọ n'agha nke ajọ onye bụ ekwensu, ka anyị na gị wee nọkọ n'oche eze gị na alaeze gị n'aka nri gị. Ike nke Kraịst anyị ga-apụta ihe na ndụ onye ọbụla malite n'ụbọchị taa n'aha Jizọs, amen. Ike niile nke ajọ mmụọ, ike niile nke ajọ mmụọ etijiwo ya na ndụ gị n'ụbọchị taa. Nyanya niile akagbuo ya na ndụ gị n'ụbọchị taa, amen. Ọgwụgwọ nsọ nye mmadụ niile n'ụbọchị taa. Nnapụta nye mmadụ niile n'ụbọchị taa. Ịchị isi nye mmadụ niile n'ụbọchị taa. Nna onye nwe anyị ayọ gị, nyanya ọbụla malite na ntụtụ dị ya n'isi ruo n'ọbụ ọkpa ha, wezụga ha niile kpamkpam malite taa n'aha Jizọs, amen. Ịwala niile, mmụọ awụmala niile akagbuo gị. Ihe ọzụza niile nke akpụli toro eto, mmụọ niile nke ụkwụ zara aza, ka ewezụga unu ncha niile na-arụ ụmụ Chineke n'aha Jizọs, amen. Ikpu isi niile, anya na-agba ọchịchị niile, ka ike nke Kraịst metụ gị, bụrụ onye a gwọrọ n'aha Jizọs, amen. Ido ogbi niile agwọwo gị n'ụbọchị taa. O ruru ọbara niile, ngwa ka ịtakpọ n'aha Jizọs, amen. Ọbụnadị ọya paịl ka agwọ gị n'ụbọchị taa n'aha Jizọs. Mmekpa arụ niile nke na-abịa na nderi anyasị na-akwa emekpagarụ na-atọdo gị ka ọ tọgbuo gị, anyị enye iwu ajọ mmụọ dị etu a, ajọ mmadụ dị etu a na-abịa na-emekpagarụ, pụọ n'aha Jizọs, amen. Anyị ekpe ndị niile zọgoro ụkwụ na ọya na-egbu egbu, malite n'ọbụ ọkpa ha na-ejezu arụ ha niile wee na-emekpagha arụ, n'ụbọchị taa ya napụtawo gị n'aha Jizọs, amen. Onye nwe m, anyị na-ayọ ndị nwere ọrịa, nwe ọya lungs, ndị na-enwe nsogbu n'iku ume ha, ngwa metụ ha aka n'ụbọchị taa, gwọọ ha n'ụbọchị taa n'aha Jizọs, amen. Ya ihe ọbụla, mmekpa arụ ọbụla nke onye iro ewezụgowe ya na ndụ gị n'ụbọchị taa. Ka Kraịst anyị, onye bụ nkume dị ukwuu dị ike, nke na-ewetara anyị ụgwọ nsọ na nnwere onwe, na-ewetara anyị ịchị isi, ka ọ bibie ajọ onye na ndụ gị malite n'ụbọchị taa n'aha Jizọs, amen.
ị nwerewo onwe gị n'ụbọchị taa, agwawo gị n'ụbọchị taa, atọpụwo gị n'ụbọchị taa, ka mpụta ihe nke ike okwu Chineke pụta na ndụ gị, mpụta ihe nke ọgwụgwọ nsọ nke Chineke na ndụ gị n'ụbọchị taa, n'aha Jizọs, amen. Emewo ya, emewo ya. Ịbụ onye agwọrọ n'ụbọchị taa, ịbụ onye anapụtara n'ụbọchị taa, daalụ onye nwe anyị n'ihi na anyị mara n'ihi mezuwo ya n'aha Jizọs, amen. Emewo ya. Asị gị na-emewo ya nye gị. Nene onwe gị, nene onwe gị, nene onwe gị. Ị ga-ahụta na ihe ịrịba ama dị ukwuu ewerewo ọnọdụ na ndụ gị. Lee anya na amaokwu nke 8, ọ sị na ọ bụ site na amara ka eji wee zọpụta anyị site n'okwukwe, ọ bụghị n'ike nke aka anyị, ọ bụ naanị n'onyinye nke Kraịst. Etu a ka o si abịa, etu a ka ị ga-esi nweta nnwere onwe gị, etu a ka ị ga-esi nweta mkpughe, etu a ka ị ga-esi nweta ọbụna dị mbilite nke ndụ gị. Ị ga-abụ onye ga-arịgo na-arịgo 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 ike niile nke onye ilo nke na-emegide gị site na amara. Ihe azọpụtawo gị site n'okwukwe, ọ bụghị n'ike nke aka gị, ọ bụ onyinye nke Chineke nyere gị. Onyinye a bụ nke dị nye gị n'anyasị a n'ụbọchị taa. Nnwere onwe a bụ nke dị wee nye gị n'ụbọchị taa. Ọgwụgwọ nsọ a bụ ọ dịrị nye gị n'ụbọchị taa. Onye ọbụla nke ga-akpọ aha Kraịst, a ga-azọpụta ya. Toonu Chineke. Ebu onye azọpụtara n'ụbọchị taa, isi runata ngwa ka anya mechie. Ike ọbụla nke na-emeri gị, ịfụwo ike Kraịst na-emeri emeri, ịfụwo ike Kraịst nke na-achịsi, ịfụwo ịchịisi nke Kraịst, ịfụwo alaeze Kraịst na-adịgide ebi ebi. Kraịst a na-akpọ gị ka o wee ka alaeze Setan, alaeze nke emerụ emerụ, alaeze nke na-ekewapụ mmadụ, alaeze nke nyanya, alaeze nke ajọ mmụọ, alaeze nke agwọ ochie ahụ, alaeze nke ọnwụ ike, ọ gaghị enwezikwa iche isi na ndụ gị malite n'ụbọchị taa. Dịka ị na-abịakwute Kraịst anyị, ị chọrọ ka inyefe Kraịst onwe gị, ka ọ bụrụ onye nzọpụta gị, ka ọ bụrụ onye nwe gị. Ebee ka ị nọ? Welie aka gị ebe ọbụla ị na n'olu anyị. Iche isi nke Kraịst, alaeze ọbụla nke na-agba mgba, Chineke gọzie aka ndị a na-afụ n'elu. Ngwa kwụrụ n'ụkwụ gị, kwụrụ n'ụkwụ gị, kwụrụ n'ụkwụ gị, guzoro Kraịst anyị dịka onye agha nke obe. Guzoro Kraịst dịka onye agha nke obe. Ọ bụ onye nwe m, ọ bụ onye nzọpụta m. Ọ bụ ike nke na-ebibi ike ọbụla nke na-esiteghị na Chineke. Ọ ga-agbaghara, ọ ga-azọpụta, ọ ga-atụgharịkwa ndụ gị. Welie aka ndị elu, si onye nwe m, ebe a ka m nọ, abịa m ka ị wee. Agaghị m anọzikwa n'okpuru ọchịchị isi nke ajọ mmụọ, alaeze nke ajọ mmụọ, alaeze nke ndị mmelụrụ emelụ, alaeze nke ndị ajọ mmụọ na-achị. Anyị na-abịa ka anyị na Kraịst anyị nọkọ. Ewerewo m ya dịka onye nwe m na onye nzọpụta m. Ewerewo m ya dịka onye nwe m. Welie aka gị elu dịka ị na-eguzo n'ụkwụ gị abụọ, si onye nwe m, apụtawo m n'alaeze ndị a niile. Abịawo m n'alaeze nke Kraịst. Ọ bụ onye nzọpụta m, ọ bụ onye nwe m. Malite n'ụbọchị taa, guzo dịka anyị ga-ekpere gị ekpere. Onye nwe anyị, n'aha Jizọs, anyị ekele gị maka ọkpụkpọ oku a, maka nnyefesi a, maka nzọpụta nke anyị nwetaworo. Gbaghara mmadụ niile ndị na-ekwenyere gị n'ụbọchị taa. Sachaa mmehie ha n'aha Jizọs, amen. Wepụ ntaramahụhụ niile nke mmehie na-ebute n'ime ndụ ha. Wepụkwa mmehie n'ime ndụ ha malite n'ụbọchị taa.
ike nke mmehie niile, wepụ ya n'ime ndụ ha malite n'ụbọchị taa n'aha Jizọs, amen. Onyenwe nye ha nzọpụta, nye ha mgbaghara, nye ha nnwere onwe, nye ha ọbụnadị mgbapụta malite n'ụbọchị taa. Anyị ekpe Onyenwe anyị na ị ga-enye ha oke ha, denye aha ha, wepụ aha ha n'akwụkwọ nke ọnwụ, denye aha n'akwụkwọ nke ndụ, kpọbata ha n'alaeze nke ọkpara nwa gị bụ Kraịst, ka ọṅụ nke nzọpụta wee bịa n'obi ha malite n'ụbọchị taa. Daalụ Onyenwe anyị n'ihi na anyị mara na-ezawo, amen. Anyị na-ekene gị etu isi wee sonyere anyị na GCK kwa ụbọchị nke taata na mgbasa ozi ọma nke zuru ụwa niile ọnụ, nke onye ọzọ atụrụ Kumuyi nọ n'isi ya. Ọ bụ ihe gbasara ọdịmma nke ime mmụọ gị bụ ihe na-akpa anyị, wee na-arịọ ka ị na-esonyere anyị na GCK kwa ụbọchị mgbe niile. Ọ ga-amasị anyị ka ime ka ndị ọzọ nụrụ ọbụnadị ihe dị mma n'otu Kraịst si wee na-azọpụta ọbụnadị ọtụtụ mkpụrụ obi. Ọ ga-amasị anyị ka ị sonyere anyị na GCK kwa ụbọchị ọzọ. Ka Chineke gọzie gị.